ndewo na ụmụnne m ụmụnne asụ Igbo eji m aha ezinụlọ m jirikwa aha ndị nhazi na-asụ Igbo ejikwa m aha ndị ọrụ na-asụ Igbo niile wee na-ekele unu. Ọ bụ ụkọghị m ka unu na-anụ olu ya ugbu a. Biko ọ bụrụ na ịbatago n'ikuku na-anụ olu m, biko kpọtụrụ ụmụnne anyị ndị ọzọ, gwa ha bata n'ikuku, mee ihe ha na-akpọ tag, ka ha bịa soro nụrụ nkenke ndụmọdụ maọbụ okwu nke anyị jiri bịa tata. Udo dịrị gị. Kpọtụrụ ụmụnne anyị ụmụnne asụ Igbo ka ha bata n'ikuku bịa nụrụ obere ndụmọdụ nke anyị jiri bịa. N'eziokwu, dịka ezinụlọ na-asụ Igbo, ihe a bụ oge anyị kwesịrị iji wee nye ụmụnne anyị ndụmọdụ, karịchaa maka koro nwa amama nọ n'ụzọ maọbụ nke nọ n'obodo. Ihe ndụmọdụ a ji dị mkpa bụ na ama na ị na-enweta ọtụtụ ozi, ndị mmadụ na-agbasa ọtụtụ ozi n'ikuku, ndị na-eti na WhatsApp, ndị na-eti na Messenger, ma ozi ndị bụ eziokwu ma ozi ndị bụ asị gbasara ọnọdụ coronavirus. Mana m chọrọ ime ka ị mata tata na ihe abụghị oge ị ga-eji ma jijiji maka coronavirus. M chọrọ inye anyị ndụmọdụ dịka ndị anyị nọ n'obodo ha, ndị ọkachamara nke a kpọrọ experts n'olu ndị iti, siri nye anyị n'obodo a bụ Italy. Ama na ọtụtụ n'ime anyị anụgo na coronavirus ji Italy ofuma, nke bụ eziokwu. Ọ na-egbu ha nnukwu, ọ bụghị asị. Ọbụladị ụnyaahụ mmadụ 792, ya bụ 792 nwụrụ ofu ụbọchị. Mmadụ 792 nwụrụ ụnyaahụ. Otu a ka ọ dịkwa nwanne ụnyaahụ, mmadụ 700 na ụma nwụkwara. Mana ihe anyị ji bịa wụ ka m kọwara ụnụ dịka ndị ọkachamara si nye anyị ndụmọdụ, n'ihi na ọbụladị ebe anyị na-arụ ọrụ, tupu emechi ụlọ ọrụ anyị, ama na ị nwere ike ịnụgo ugbu a na obodo Italy anyị na-agazi ọrụ kemgbe izu ụka gara aga ka emechiri ụlọ ọrụ anyị. Otu a ka ọ dịkwa ọtụtụ ebe a na-azụ ahịa, shops maọbụ supermarkets. Otu a ka esi mechisie ya. Naanị ndị na-azụzi ahịa ugbu a bụ ndị na-ere ihe oriri maọbụ ndị na-ere ihe dịka ọgwụ maọbụ ihe eji akwado ahụike. Dịka esi nye anyị ọtụtụ ndụmọdụ maọbụ dịka esi kọwara anyị tupu agwa onye ọbụla laba ime ụlọ, m chọrọ ime ka ị mata na coronavirus abụghị otu ahụ esi ekwue. Ihe nji enye ndụmọdụ a bụ na a na-anụ kepu na ọ batago obodo anyị bụ Naịjirịa. Amaghị m ma ọ bụ eziokwu ma ọ bụ asị, mana ihe m chọrọ ime ka ị mata bụ asịkwarị na ọ batago obodo Naịjirịa, m chọrọ ime ka ị mata ihe ndị ị kwesịrị ime. Ọ bụghị ihe ị ga-amara jijiji, ọ bụghị ihe obi ga-amapụrụ gị. Ọ bụrụ na ị mata ihe ndị ị kwesịrị ime, ị ga-amata na coronavirus bụ nje dịka ibe ya. Ọ bụ eziokwu na ọ nje na-egbu ndị mmadụ nke ukwuu, n'ihi na ọ na-anọte aka, ọ na-anọ abalị 47 tupu o gosipụtaba. Ihe o ji gbute Italy ofuma bụ na ebe ahụ, ebe ọ ga-egbu mmadụ bụ akụkụ Milan,
ihe a bụ ebe ndị China jupụtara. Coronavirus bidoro na China ihe dịka n'ọnwa Disemba. Otu a ka ha na-aga obodo ha na-alọghachite Italy, ha na ndị mmadụ a na-erikọ na-aṅụkọ, nke mere na enweghị onye ma na ha bụ ọrịa a. Ọ bụ ya mere mgbe a chọpụtaziri na ọrịa na-aga njem, o nwetego ọtụtụ ndị Italy. Dịka anyị si mata na Italy bụ ndị na-anabata ndị ọbịa, ha ejighị ike akpa oke, n'ihi na oke nnabata China nọ n'obodo a mere ọtụtụ n'ime ha ebute ya. Coronavirus bụkwa ndị agadi. Ọ bụrụ na ị na-agụ akụkọ banyere ndị ọ na-egbu n'obodo a bụ Italy, ị ga-ahụ na ọ bụ site na ndị dị afọ 65, ya site na 65 years were gbadawa ka ọ ga-egbu. N'ihi na ndị dị otu akwa njide nke ndụ nke a na-akpọ immune system ha agbatugo. Ọ bụrụ na ego ndị ogburu n'Italy, pesentị ndị ogburu 85 ya 85% bụ ndị agadi, ndị gbatukoro n'afọ, ndị agadi. Ha ka ọ kara jide, ha ka ọ kakwa na-egbu. Mana kedu anyị nwanwu ndị nọ na Naịjirịa, dịka esi ekwu na ọ batago Lagos, ọ batago ebe a, kedu ihe anyị kwesịrị ime? Ihe nji enye ozi a bụ na ụfọdụ ga-asị gị na coronavirus bụ ụwa mmebi, na ọ bụ Chineke tụgharịa n'ikuku o ji egbusi ndị mmadụ. Ihe niile awa asị ọcha. Ụfọdụ nwere ike isi gị ugbu a hapụ gị ihe ị kwesịrị ime, bịa ekpere abalị, bịa buo ọnụ abalị 7. Ịma ihe awụ ụdịrị akọ na uche mentality eji mara anyị na Naịjirịa. Ọ bụ asị, ọ bụghị Chineke wetara coronavirus. Coronavirus awụghị ụwa mmebi. Coronavirus awụghị ihe eji akwụ ndị mmehie ụgwọ ọrụ. Ana m ele ofu ihe ndị mmadụ tinyere ụbọchị a wee hụ ebe ofu nwoke na-ezi ozi ọma na-asị na coronavirus dị na ike enyi gị nwaanyị, coronavirus dị n'ukwu enyi gị nwoke, gị bụ onye na-akwa iko, ọ coronavirus ka Chineke ji chịtaga. Ihe niile awa asị. Ihe a na-akpọ ụmụ ihe ndị a bụ epidemic. Ọ bụghị taata ka o bidoro, mana ihe mere na nke a bidoro n'ihi na ọ bụ nje na-eme ọ dasa gị n'ahụ, o nweta ikike n'ebe ị nọ. Mana mata ugbu a na coronavirus abụghị airborne disease. Mba, ọ nọghị n'ikuku, mana ọ dị ka nje na-adapụ adapụ. Ọ dasa gị n'aka, ma gị akpọchapụ aka gị, ọ bụrụ nje. Ọ dasa gị n'akwa, ma gị asụchapụ akwa gị, o bido inye nsogbu. Ọ bụrụ na onye bu ya gị na ya mekọọ ihe okunye gị ukuru n'ọnụ, ọ ga-enye gị nsogbu. Dịka anyị bụ ndị Naịjirịa, ọ bụrụ na nje akpụte Naịjirịa, kedu ihe anyị kwesịrị ime? Nke mbụ, ọ bụrụ na nje virus coronavirus daa gị n'aka, dịka esi kụziri anyị, dịka ndị mmụta si gwa anyị ebe a, ọ ga-anọ ihe dịka minutes 10, nkeji 10 tupu o bido na abawanye. Ihe ka pụtara bụ na ọ bụrụ na ị pụọ ebe ọbụla ị pụrụ, ị ga-arịcha kpute kwa aka gị. Ị ga-eji alcohol awụkwa iji ompa maọbụ iji Heineken kwa aka gị. Alcohol bụ nke a na-acha mmemme. Ị ga-eji ekwochasị aka gị. Ọ bụrụ na nje coronavirus dasa gị n'aka, ịkwụ aka gị ofuma, ọ ga-anwụ. Anaghị ekuti elu. Ugbu a n'obodo anyị na asị na onye apụla apụ, anyị na-apụzi apụ, mana ị gaghị eji obodo anyị n'ugbu a were tụnyere Naịjirịa. N'obodo Naịjirịa ọtụtụ bụ ma gị arụghị ma gị erighị. Ọ bụrụ na isi onye ma gị arụghị ma gị erila apụla apụ, kedu otu ọ ga-esi kpata ihe ya na ụmụ ya ga-eri? Nkọwa wee bụrụ na ọ bụrụ na nje akpụte n'obodo Naịjirịa n'eziokwu, o nwere ike ma ya dịrịla gị mfe apụghị apụ. O nwere ike ọrụ gị iwe ọrụ ma gị akpataghị ma gị erighị, ị kwesịrị ịpụ. Belusa ma gọọmenti enyeziela iwu si onye apụtakwala iro. Dịka esi gwa anyị ebe a, dịka ndị ọkachamata si tụziri anyị aka tupu anyị emechie ọrụ, a na-akọwa na ọ bụrụ na ịpụọ apụọ, ọ dị mfe ịpụwa apụwa, tinye sanitaiza gị n'ime akpa, tinye alcohol gị n'ime akpa, tinye ihe ọbụla eji akwọcha aka gị n'ime akpa. Ọ bụrụ na ịpụọ apụọ,
gị na ndị mmadụ emekọ ihe, kwụchapụ aka gị. Ọ dị mfe ịkwụ aka gị ugboro 3 tupu ịbata. Ọ bụrụkwa na ọ dịghịrị gị mfe, ozugbo ị na-abata gaa kwụọ aka gị. Ọ bụrụ na ị kwụọ aka gị, virus ọbụla dị gị n'aka ga-anwụ pịị. Gbaa mbọ na ị kwụrụrụ aka gị ihe dịka 20 seconds, virus ọbụla dị gị n'aka ga-anwụ. Nke ahụ nke mbụ. Nke abụọ bụ na ọ bụrụ na ị pụọ apụ ugbu a bata, gbaa mbọ na akwa ọbụla i yiri pụ. Ma ọ bụrụ na ọ dị gị ka imekọrọ ihe n'igwe ndị mmadụ, nke bụ na ị nweghị ike ịsị na onye a bụ ihe maọbụ na onye ebu ihe, ịbata chiri akwa gị wụnye n'ime mmiri. Iwuru onye nwere washing machine, wụnye n'ime washing machine. Ma gị enweghị, wụnye n'ime mmiri, baa ya mmiri, ịsụchapụ ya, nje ahụ na-anwụ kpatakpata. Ọ bụrụ na ịsụchapụ akwa gị, nje ahụ na-anwụ kpatakpata. Ihe ịkwụ aka gị ga-eji dịkwa oke mkpa. Ị nwere ike ịpụ gaa be mmadụ, metụ aka n'ụzọ ya, maọbụ metụ aka ebe nje ahụ ihe a wụ nje, ọ na-adasa adasa dịka ndị ọkachamara si kụziri anyị ebe anyị ntụziaka. Ọ na-adasa adasa. Ọ bụrụ na e nwere otu o si dasa gị n'akwa, ịsụpụ akwa gị, nje a nwụọ. Na nje a dasa gị n'akwa, ọ ga-anọ awa 9, ya 9 hours tupu ọ nwụọ. Iji kwesị ịsụpụ akwa gị, ọ bụrụ na ịsụpụghị akwa gị tupu 9 hours agacha, enwụọ ebe ọzọ akwa gị ya mesara, nje ahụ nwere ike ifenye ebe ahụ. Ihe m na-akọwara gị abụghị ihe ị ga na-ahụ na WhatsApp. Ihe na-akọwara gị dịka ndị ọkachamara n'obodo ikpe si kọwa. Nje a awụghị nje a na-amara jijiji, ọwụghị nje a na-akpọrọ ụwa mmebi, ọwụghị nje a na-eje emere fasting. Asịkwaghị ndị ebula ọnụ, ị nwekwara ike ibu ọnụ, ị nwekwara ike ikpe ekpere, mana ihe a bụ nje a na-akpachapụrụ anya. Ọ bụrụ na ị kpachapụrụ ya anya, nje a abụghị maka gị. Ọ bụrụ na ị gara n'ụmụ ahịa gị zụchaa ahịa, ịbata ịkwụọ aka gị, yipụ akwa gị, saa anya. Ihe ọzọ dị mkpa dịka ndị ọkachamara si gwa anyị n'ebe ahụ, nje a bụ nje eji ekpomọkụ egbu. Nje a anaghị anọ ebe nwekarịrị digrii 27, 27 digrii. Ọ bụrụ na enwere hot temperature maọbụ temperature ruru 27 dịka ndị ọkachamara si gwa anyị ebe a, nje a anaghị anọ uwe. Anwụ na-achagbu nje a. Ọ bụrụ na enwere otu nje a si dasa gị n'aka, dasa gị n'isi, dasa gị n'ihu, dasa gị n'ahụ, ị nọ ebe anwụ dị awa 2 hours, anwụ ga-amagbu nje a. Nje a anwụ na-egbu ya. Ihe a bụ nje coronavirus, wụ nje. Nke bụ eziokwu wụ na ụnụ ma ọwụ ihe ọbụla ka a na ya m ga-ekwu n'ikuku, mana ụnụ mana China dị egwu, America dị egwu. China agụchawa akwụkwọ na-agụzi ọrụ. Ndị ọcha agụcha n'akwụkwọ, ha agụcha na nka na ụzụ, sayensị and teknọlọji. Ihe ha na-agụzi ugbu a bụ ọrụ. Enwere kepu na nje a bụ mmadụ wedatara ya iji wee kpobulata ndị agadi. Mụnwa kwenyere na kepu a, mana ọnwụ ihe m ga-ekwu n'ikuku, n'ihi na ọ bụrụ na ile anya pesentị 89 nje a na-egbu bụ ndị agadi. Enwe okorobịa maọbụ agbọghọbịa o butere, ọ bụ okorobịa na agbọghọbịa onye nweburu ọrịa, ihe ndị immune system ha gbatụgoro, onye dịka onye nwere ọrịa akpamama, ihe dịka diabetes, ma onye nwere ọrịa obi, ọrịa umeji. Ọ bụ ha bụ ndị okorobịa na agbọghọbịa nje a nwere ike ibute. Ya bụ na a na-enwe kepu na nje a bụ ihe otu ndị maọbụ ibe ha kwenyere iji wee kpobilata ụfọdụ agadi na ụfọdụ obodo. Njikwa ya kwenyere n'ihi na nje a nwere ndị ọ na-egbu karịa. Ihe ọzọ m chọrọ ikwu ebe a bụ na a sị na nje a anaghị egbu ndị ojii. Mụnwa achọghị ka ị nwee ụdịrị okwukwe a, n'ihi na onye Chukwu na-azọ onwe ya. Onye ọbụla sịrị gị na nje a anaghị egbu ndị ojii, o nwere ike ịbụ eziokwu, mana achọghị ka ị nwee okwukwe na nke, n'ihi na otu ahụ ọ na-anaghị eji ike enweta ndị ojii. Enwere ọdịmfe na ọ bụrụ na onye ojii nweta nje, ọgwụgwọ ya nwere ike ịra ahụ, n'ihi na ọbara anyị siri ike. Otu aka ọ ga-adịkwa nje abanyenwuo, o nwere ike ịchụpụ ya rara ahụ. Nkọwa nwere bụ enwere nkwenye nnukwu na nje anaghị egbu onye ojii. Ị ga-akpachapụ anya.
ị ga na-akwụ aka gị na-asụ akwa gị na-ekpuchi imi gị ma ọ bụrụ na enweghị otu isi n'ukebukebụ na nje a anọdụ n'akụkụ gị na enwe onye nọ n'akụkụ gị onye bi n'ogbe gị bụ nje a, ọ dị mfe ikpuchi imi gị, n'ihi na ọ bụrụ na gị na onye bụ nje a nọkọ kwuo okwu enwe otu o si kunye gị ikuku n'ime ọnụ, nje a nwere ike ịnweta gị. Ihe ọzọ m na-arịọ ezinụlọ anyị na-asụ Igbo bụ ka anyị kpachapụ anya. Ọ bụrụ na nje a otu o si ewu ugbu a, ọ bụrụ na ọchịchị ma ọ bụ ndị nlekọta ngalaba ebe ị nọ si apụla ezi, jisi ike ka ị sọpụrụ ha, n'ihi na anyị ma otu obodo Naijiria si eme ihe. Dịka n'obodo ebe m nọ tata, ụbọchị ole na ole gara aga, onye isi ọchịchị ya lokal gọọmenti mpalaka otu obodo nọ n'akụkụ m, oge ọ chọpụtara na ndị mmadụ anaghị ego iwu ekwula, iwu etinyere si onye agagharịzila, onye agazila ebe a na-agba egwu ụkwụ bọọlụ, onye agazila eme nke, onye agazila eme nke. Local gọọmenti chairman ma ọ bụ ndị gọvanọs ha na-eji ụkwụ ha pụta gaa ebe ndị mmadụ nọ, ndị na-adị iwu a, ndị mmadụ nọ na-agba bọọlụ, ebe ndị mmadụ nọ na-egwu egwuregwu, ha ji ha na-asị ha biko nọ ihe awụ egwuregwu ụnụ laba ime ụlọ. Ihu ebe gọvanọ na chairman na-arịọ ndị mmadụ biko si ha laba n'ime ụlọ, laba n'ime ụlọ, anyị achọghị ka ụnụ nwụọ, n'ihi na abịa n'obodo e nwere ikikere nke na ikwesịrị ya human rights. Mana ụlọ ma otu ọ dị n'obodo Naijiria ugbu ọ bụrụ na ọ na Naijiria ka ụdịrị ihe a mere, asị ga-apụta n'ezi pụta ezinye chairman ma gọvanọ ga-eme odunye ndị amị ma ọ bụ ndị agbero, ha abịa jide gị asị gị mee wa wọjọ apịana gị ihe tupu ị mara ihe na-eme, akpọgala gị n'ụlọ ndị uwe ojii, tupu ị mara ihe na-eme, anapụla gị puku iri abụọ iji gbapụta onwe gị. Ya mere anyị ga na-agba mbọ na-ege ntị n'akụkọ news mgbe ọbụla ị nụrụ na asị onye apụtakwala ezi, biko jisi ike nọdụ n'ime ụlọ ka ha ghara iji gị kpara ego, ka ndị polisi, ka ndị amị, ka ndị agboro, ọbụla dị ndero sefti, ihe ahụ oge ha ga-eji kpaa ego. Ọ bụrụ na asị na achọghị ka a gaa ụka, ọ bụghị ma gị agaghị ụka taa ị mara na ị ga-eji ọkụ ala mmụọ, mba, nọdụ n'ime ụlọ gị, nọdụ n'ime ụlọ gị. Asị gị ma ọ bụrụ na ụlọ ụka ụnụ na ụka adịghị, amapụtala ezi n'ihi na nga ekpe ibe gị were mara ekpere Chukwu. Jisi ike nọdụ n'ime ụlọ gị, kwanyere iwu ọbụla enyere ugwu, n'ihi na Naijiria wụ ọnọdụ ọbụla ha na-eji akpa ego. Ihe ọzọ dị mkpa dịka ndị mmụta ọkachamara si kụziri anyị bụ na ị ga na-aṅụ ihe dị ọkụ. Ihe awụ oge eji eri ihe juru oyi, ọwụghị oge eji eji ara ice cream ma ọ bụrụ na ịnụ na nje a erutego ogbe gị. Ice cream ihe ọbụla juru oyi sọrọ ya nsọ, na-aṅụ mmiri ọkụ dịka esi kwekwu. Ọ bụrụ na aka gị ruru jinja, i were mmiri ọkụ itinye na jinja, jisi ike na-aṅụ mmiri, na-eri ihe dị ọkụ, isi nri akpụ rie ya, ofe gị dịrị ọkụ, n'ihi na nje a anaghị eji anya ahụ ihe dị ọkụ. Ọ bụrụ na eri ihe dị ọkụ, nje a agaghị anọgide n'arụ gị dịka esiri kwu, ọ ga-egbu ya ozugbo. Nje a na-esite n'akpịrị were, ọ bụrụ na ịṅụọ mmiri ọkụ ga-egbu nje a ozugbo. Ya mere ugbu a bụ oge ị ga na-eri ihe dị ọkụ, ugbu a bụ oge ị ga na-eji alcohol were asa aka gị. Dịka nwa na-asụ Igbo, ị kwesịghị ime ịnụ coronavirus ị na-ekụja ma ọ bụ ị na-ama jijiji, mba. Onye ọbụla nwere anya udo, onye ọbụla kere ngwụcha ga-agbanarịwu nje a. Ihe o ji gbu ndị ọcha n'ike bụ na oge nje a bara ha ahụ, ha amaghị na nje a abatago. Oge o bidoziri gbuo, ọ bụrụ na o nwetago ọtụtụ ndị, mana dịka anyị bụ ndị Naijiria, ebe Chineke mere ebere, nje ejighị ike were nweta anyị, ma ọ bụ tupu anyị a na-anụ maka ya, nje a na-erute Naijiria, anyị anụgo maka ya. Ị ga-agba mbọ ugbu a na-eme ihe ndị ị kwesịrị ime. Dịka m kwuru na mbụ, nje a abụghị ihe Chineke ji chọọ imebi ụwa. Onye ọbụla gwara gị ọ bụ asị. Ebola abịago wee gaa. Ihe mere Ebola ji na-egbu ndị mmadụ nke ukwuu otu o si bụ ndị ọcha bụ na ọbara anyị siri ike. Ebola bịara n'Afrịka, ụmụ Afrịka ọbara anyị guzogutetụrụ Ebola, o butechaa ihe o kwesịrị ibute. Mana ụnụ mana dịka ndị ọcha dị, ọbara ha kacha aka dịka ọbara anyị.
ọbara ha akacha aka dịka ọbara anyị. Ya mere ọ bụrụ na o doo anya ugbu a gọọmenti asị na nje a abatala na ewere na-ahụ na enwe n'ọtụtụ nde nje a ji ndị na-apụta pozitiv, ị kwesịrị ịma ihe ndị ị kwesịrị ime. Ịpụọ bata kwụọ aka gị, ọ dị mfe, buru sanitaiza gị n'ime akpa. Enwe otu gị na ndị mmadụ siri mekọọ ihe, kwụchapụ aka gị. Ọ bụrụ na ikwe onye bụ nje a n'aka, mechaa were sanitaiza kwụọ aka gị, ọ na-anwụ ozugbo. Ọ wụghị nje ga-eme ọ metụ gị ahụ ọ dịrịzie gawa, mba, ọ ga-anwụ ozugbo. Enwe onye otu gị na mmadụ si metụ ahụ, ọ dịghị ugbu a abụzi oge ị ga-eme ịpụ ị na-ekwe ndị na-amaghị n'aka n'eziokwu. Mana enwe otu ndị mmadụ siri metụ gị ahụ, ịbata saa ahụ gị, sachapụ akwa gị, were alcohol kwụọ aka gị, ṅụọ ihe dị ọkụ, ṅụọ mmiri ọkụ, tinye ya jinja ma ọ dị mfe. Nje abụghị maka gị, n'ihi na dịka m si mata ugbu a n'ime obodo ọsọ a na-ada na virus nọ n'ikuku. Onye kwụ ụkwara ugbu a sị na virus, asị na korona jie. Onye ezuza na-asị na korona jie. Mana ọ bụrụ na ị mata ihe ndị ị kwesịrị ime gasị, ị na-eme ya, nje abụghị maka gị. Dịka m gwara anyị na mgbe ọ bụrụ na nje a metụ gị n'akwa, ọ ga-anọ awa 9 tupu ọ nwụọ. N'ime awa 9 ahụ, enwe ebe ọbụla akwa gị ahụ mesara, nje a nwere ike ibufe ebe ahụ ọrịa nke si n'akwa gị. Mana ọ bụrụ na ịbata tupu ị na-amakụ di gị, tupu ị na-amakụ ikwu na ibe gị, chiri akwa gị ahụ wunye n'ime mmiri, banye ya. Ọ bụrụ onye nwere washing machine, wunye n'ime washing machine, ọ ga-egbu ya bụ nje. Ịbata tupu ị na-ekele ụmụnne gị, gaa kpụchapụ aka gị, ọ ga-egbu ya bụ nje. Ị chọpụtakwa na ị nọ n'etiti ndị bụ nje a, were ihe kpuchie imi gị, kpuchie ọnụ gị, nje a agaghị enweta gị. Dewe onwe gị ọcha, na-anọ aṅụ n'ihe jụrụ oyi. Ejilu ike ugbu a aṅụ ihe jụrụ oyi ma ọ bụrụ na achọpụta na nje a abịago n'ogbe gị. Jisi ike na-aṅụ ihe dị ọkụ, ịnọtụ chihu ịṅụọ tii dị ọkụ, ịnọtụ ịṅụ ihe dị ọkụ. Ọ na-egbu ya bụ nje ma ọ bụrụ na ọ dị gị ka nje metụrụ gị ma ọ bụ nje anọdụgo gị n'ahụ, ọ na-egbu ya. Amana jijiji, n'ihi na ọtụtụ ihe na-egbu anyị na Naịjirịa ma ụdịrị ihe dapụta bụ ihe bekee kpọrọ ignorance, false information. Ọ ihe na-egbu ọtụtụ. Ị nwere ike asị gị kwọwa aka gị, gizewe nke a, asị gị mba na ihe ọrịa ekwensu tụ gara n'ikuku, na ọ naanị ndị nwere anya ime mmụọ pụrụ ịgbanarị ọrịa. Gị bịa kpeme ekpere, gị bịa meme fasting, gị hapụ gị ihe a na-akọ. Onye Chineke na-azọ n'azụ onwe, asịkwa gị ekpere, asịkwa gị emere fasting. Mana ihe na-agwa dịka ị na-eme ekpere, dịka ị na-eme fasting, ụmụ ihe ndị a dị mkpa a na-ekwu okwu ya, gbaa mbọ na-eme ya. Ị na-eme ya, nje abụghị maka gị. Coronavirus abụghị maka gị ma ọ bụrụ na ị na-eme ihe ndị ị kwesịrị ime. Ugbu a bụ oge eji adị ọcha. Ugbu a bụ oge eji eme eyipụ akwa asa. Ugbu a bụ oge eji eme emegharị akpụchapụ aka. Ugbu a bụ oge eji eme anọtụ iri ihe dị ọkụ. Ugbu a bụ oge eji eme agagharịcha bata tupu ị na-amakụ di gị, tupu ị na-amakụ ikwu na ibe gị. Iyipụ gị akpa gị, gasa anya mmiri. Naanị oge a chọpụtara na nje anọdụgo n'ogbe gị. Maka ka ọ dị ugbu a, amaghị m n'ogbe ọ nọ na Naịjirịa, mana obodo m na ebe m nwa nọ, anọ m na steeti a na-akpọ Pezaro Ubino, ya bụ nje na ya. Oge ọbụla m jisi ike pụọ ugbu a, mbata enweghị onye m na-emetụ aka, ana m ebu ụzọ je kpọchapụ aka m, n'ihi na ọ bụrụ na e nwere ebe ọbụla nje a dị mbiri aka, mkpọchapụ ha n'aka m, nje a nwụọna. Kwụọ aka gị ofuma, inwe alcohol dịka nsikwu alcohol nke na-acha mmemme, ọ bụghị biya. Were kpọchapụ aka gị, chiri akwa gị gaa wụnye na washing machine. Ma ọ bụrụ na ị chere na ị gafere ebe nje a dị, ị gaa na ihe a na-akpọ public place, gaa nọ ala ebe n'ihi na nje a na-adasa. Iche na ị nọrọ na public place, ịbata gbaa mbọ hụ na ịsụchapụrụ akwa gị. Dịka m si gwa gị, nje abụghị maka ụwa mmebi. Ụkọchukwu gị sị gị na gị hapụga ndị na-ekwu ihe kwesịrị ime na nje a bụ maka ụwa mmebi, si ya na ọ bụ asị. Nje a bụ virus, ọ bụghị tata ka anyị hụ, mana kama na nke a bịaziri ka nkụ.
ọ ga-akwụsịkwa. Mee ihe dewe onwe gị ọcha. Ọ bụrụ na ọ dị gị ka akwa gị, ịma na nje a anwụ na-egbu nje a, anwụ ma nje a awa abụọ nje a na-anwụ, anwụ pụrụ igbu ya. Ọ ya kpatara ụfọdụ ji asị na ha eji egwu egwuregwu, ụfọdụ si na ha echeghị na nje a ga-anọgbu n'obodo Naijiria n'ihi na temprechọ, mana ị gaghị eji n'ihi na anyị nwere temprechọ dị elu ị hapụgo onwe gị. Ọ bụrụ na gọọmenti si na nje abatago Lagos steeti, ọ bụrụ na ị nọ Lagos steeti, gbaa mbọ na-ege ntị, gbaa mbọ mee ihe ndị ị kwesịrị ime ka nje a ghara irute gị. Mana ọwụ ihe a na-amara jijiji, ọwụ ihe ị ga-ekwoje nwụọ tupu oge gị eruo, ọwụ ụwa mmebi. Anyị nọ nje a bịa, anyị ga-anọkwa nje a ekwuru gafee. Coronavirus abụghị maka ụmụ na-asụ Igbo, ọ bụghị maka anyị. Ụmụnne anyị niile nọ na Eko, anyị na-ele anya dịka ihe bekee kwuru, we are monitoring the situation. Dịka izu ụka ụnụ na-abịa, anyị mana Chineke ga-eme ebere, ihe niile ga-agaziri were were. Ma enwee otu ọchịchị obodo Lagos ji si na onye apụtakwala ezi, anyị ga-amụ ihe anyị ga-eme. Kpachapụ anya, ugbu a bụ oge a na-eke mgbocha. Ọ bụrụ na enye ozi na streeti gị, ebe ị na-azụ ahịa, zonu gị, na nje abata gị, ịmara na ihe ndị ị kwesịrị ime. Ọ bụrụ na nke a sị na ọ dị n'ime ụlọ, nọ n'ime ụlọ, mana ọ bụrụ na ọ dịghịrị gị mfe ịnọ n'ime ụlọ, ịpụ ezi, ịbata, ma ihe niile ndị ị kwesịrị ime. Kwụọ aka gị, saa ahụ gị, saa akwa gị, ṅụọ mmiri ọkụ. Nje abụghị maka gị. Ozi ọma dị na nje a bụ na nje a nọ ebe ọ dasara awa 9 na ọ ga-anwụ. Ọ ya bụ ihe ọma dị ebe a, nke pụtara na ọ bụrụ na ị chere na e nwere ebe nje a dasara, gbaa mbọ hụ na ịsụchapụrụ ebe ahụ, ma ọ bụ chịrị akwa ahụ ga-awụsa n'anwụ. Anwụ kụwa akwa ọtụtụ oge, nje a ga-anwụ. Nje a metụ gị n'aka, kpochapụ aka gị, ọ dasa gị n'isi, saa ahụ gị. Enwe otu isi chee na ọ bana gị ahụ, ṅụọ mmiri ọkụ ozugbo, ya bụ nje ga-anwụ. Nke kacha nke, ebe ọ bụla ị hụrụ nje a dị, zere onye bụ ya, n'ihi na nje amaghị onye ukwu, ọ maghị onye nta. Chineke gọzie gị. Coronavirus abụghị maka ụmụ na-asụ Igbo. Ndị nọ Lagos, ụnụ bụ mbịarambịa, ụnụ amaghị ebe ala rụrụ. Ihe bịara n'obodo Eko a ga-eri isi obi. Anyị nwanakwa n'obodo Italy, anyị bụ mbịarambịa, anyị amaghị ebe ala rụrụ. Coronavirus agaghị eri isi anyị. Anyị na ọbịa, anyị ga-anọ okwuru gafee. Gbado anya, Chineke mere ka anyị ruo taata ga-emekwa ka anyị nụ ka o siri fụnọ gafee. Gbado anya ka ekikere ụwa gozie mụ na gị. Anyị na-ewuru ụmụ na-asụ Igbo niile na-etinye n'aka ekikere ụwa. Enweghị onye anyị nje virus ga-ata isi, ma ọ bụ korona, ma ọ bụ siana. Nke ọ bụla ọ sọrọ ya bụrụ, ọ sọkwa ya bụrụ nje Mercedes Benz, na ntị ka anyị ga-anụ, ọ gaghị erute anyị. Chukwu chekwaba gị, Chukwu chekwaba m. Na Eke, n'Orie, n'Afọ, na Nkwọ, ise, ya gaziere mụ na gị. Daalụnụ, ka emesịa. Echefukwala na anyị bụ ofu. Ka ọ dị.